Welcome back to the Agbalanze show. Then when the Basilike from Wata. I'm not if you name. So today we have on the show Nuku Marigeji Akia Kawo Wea. Oni di ode Kawo Wea na efura areas we ma go ya na evu. Today we have Chief Ubiego 1 na Nsukka on the Agbalanze show. Agbalanze. Na tuwe meta na ikalaka. Ekele m gị. Ikalaka. Ishiri ike. Kọwana ya obele onye bụ ka iwe mala ebe anyị bido. Mụnwa bụ Eze Chidera Jude. Onye ji Ubiego 1 n'Enugu steeti mara. Mụnwa bụ onye Iba Awaka na Igbeze South Local Government. Bụrụ onye Enugu steeti. Agbalanze ekene m gị. Na o chikwala echi o ọbụkwa nke social media. Since 2021. O chidi echi Chief Ubiego 1 na ọkwana bunu. Yes. Na Nsukka. Na Nsukka. High Chief. Oh, High Chief. Ọbụkwa nke obele ya. Yes. So si malụkwa ife a na-ekwu. Ife na-eme na Igbo kịta. Ndị be anyị dị ka fada ala igechazi eziokwu. And eriosi nne bụ ndị na-ekwunya bụ eziokwu. Mgbe si na ihe abịa n'ụbọchị nkịta ka anyị kapịa okwu ọnụ. Ụmụ kirikiri okwu ọnụ ọbịa gị n'ụbọchị nkịta adatọ m iche. Maka na ụmụaka na-etonyite kịta nya ndị anyị tọrọ. Nya generation na-abịa under us na ọ dịrọ m ka onwe ife na-aghọta a na-ekwu n'Igbo. Nghọta fekalịzi n'ife a na-eme. Ma ndị nke na-eje amanya aka na efe na-ekwesịrị ịmanya aka. Ewe na-ekwu na enyi ide na-akọwa alụfịa ya. Ka fa nwee ike ịmali nekwa nke bụ nke na nke bụ nke. Iyọta maka onye ọbụla akpara aka n'ọnụ na ọ na-eme omenala na ọ na-eme omenala. Ọ bụrụ ije gwawa ọgwụ ọ bụrụ na imewe omenala. Ọ bụrụ ije gwawa ọgwụ nke ọjọọ ihe ejigbuo mmadụ ọ bụrụ ya bụ na imewe omenala. So nwanne ajụ nwe eju gị bụ ịma social media bịazi ife na-eme na social media na-akalizi. Mgbe na-ajụ di social media ọ na-unite ndị Igbo dị mụọ ka ọ na-ayasa. Ọ na-ayasala anyị ife. Is social media uniting us, the Igbos, the more, or is it dividing us? Agbalanze. No. Ekene m gị nnukwu. Kesi kpọọ m mbịa na show gị. Daalụ. And ka m nọ na show gị ihe nne m ga-ekwu ebe a bụ eziokwu. Maka eziokwu ka m ji eje. Mụnwa bụ chief. Ọ chief by merit, ọ bụrụ chief nke gotere egote. Etozuo m ya. So question na-eju m, ịma na social media bụ modern life now. And social media na unite kwa ndị Igbo. Maka ịma na taa bụ first time m na gị na-afụ in this life. And ịma na ebe m na gị nọ matter na social media. Exactly. Ọ bụ na social media adịrọ m na ga-ama ama. And ifu na ịbụ onye Igbo, m nwa akwa onye Igbo. Ọkwifugo ihe social media ji nye aka m na ga-amata n'ụwa anyị nọ na ya. Ọ ka ifu na social media ọ na-epromote kwe culture anyị. And ịmakwa na ihe niile nwee ezigbo ihe nwekwara ajọ ihe. Social media na ịma na omenala anyị dị. And ka omenala anyị dị, nọ anyị nwa bụ ndị Igbo, anyị na-epromote omenala anyị na social media, ọ na-atọ ndị mmadụ ụtọ. And ịma na omenala anyị Igbo dị before ụka abịa. O nwere ihe anyị na-emebu before asị na ụka abịa. So ọ na-unite anyị ọfụma, ọ na-epromote culture anyị rie nne. Ịma na culture ọbụla na-enwe ihe a na-akpọ evolvement. Nya a na-aga ihe a na-echenji, a na-aga ihe a na-echenji. Mgbe na-asị na culture anyị na-as the Igbos. Nya na ya arapụ ka ihe niile anyị arapụ. Kedu ihe a ga-aba asị gị na no matter otu ọ bụ na o si wee dị ka anyị bụ ndị Igbo rapụ nya ihe ọbụla sọkwala ya na-eme ka anyị jidesie nke a ike ka ọ bụrụ nke anyị. Maka ihe na-anya ịfụ na a lot of things echenjigo the way anyị si eyizi akwa. Enwe ihe chenjigo ana m mekwatazi like nke akwa ọsọ ndị dịkwa very rooted na culture bụ ihe ga-abụ amalụkwa ihe ekwesịghị iyi asụ onye Igbo wee pụta. So onwego somethings arapụ mana asị ikwuo na kedatịnụ ga-abụ bụ awa culture asị Igbos. Ị ga-asị na isọkwala anyị na-eme ndị Igbo arapụkwa na nka. Anything na-emene n'ụwa ka changes adịla, anyị nwere ike ịhafụ omenala anyị. And anyị nwere ike ịhafụ language anyị maka language anyị ka m na-asụ. And the Igbo dị before amom. And Igbo ga-adịrị te nnọcha n'obodo a, nnọcha n'ụwa ya adịrazị Igbo ga-adịkwa. So anyị ma hafụ language anyị. And anyị ma hafụ omenala anyị maka omenala anyị ancestors anyị nwa
bie na-ejikọ ala Igbo ruo ma taa. O nweche some deities, ancestors dịcha na ana anyị na-ejikọ obodo anyị, na-echịkọba obodo anyị kwesịrị ịhapụ. Ọ bụrụ onye na-eme omenala bụ onye na-egbu mmadụ, ma ndị sikwa na ha na-aga ụka, ndị na-agakwa ụka na-egbukwe mmadụ, ndị na-agakwa ụka na-emekwa ezigbo ihe. So ị nweghị ike ịpụta sị na anyị nwa na-eme omenala bụ ihe ọjọọ ka anyị na-eme. So omenala anyị na-ekwesịrị ịhapụ ya atọ maka our root. Ọ dị ka iri ji, ịgba nkwụ. Ị ga-asị ka anyị hapụ ịgba nkwụ? Ịgba nkwụ bụ tradition anyị dị. Ịgba nkwụ bụ bride price na ọ bụ na alụ bekee. Enwe ndị na-ejezukwu ịgba nkwụ nwa eje gbaa ya n'obodo oyibo. Ihe omenala kwuru na anyị emenata be nke nwaanyị. Azụ onye Igbo ịbụ, ị kwesịrị ịma na ịgba nkwụ na ị ga-eme ya na village maka ọ bụ omenala anyị. Ya ebe si mụọ gị, ị kwesịrị ime ya omenala. And our tradition anyị bụ asụsụ Igbo, ị kwesịrị ịhapụ ya atọ. Ị kwesịrị ị na-amịa ma ndị nọ na diaspora na ha onwere ka emekọtara n'ụwa ka ihe chenji na asị na-ewepịa maka ọ dị bifo amụ anyị and ọ ga-adịgide maka omenala anyị na practice ihe dị na anyị na-eme behind town n'ụwa afọ ya. And asụ a na-asụ bụkwa asụ Igbo. Asụ Igbo ka m na-asụ. And mụnwa onwe ihe ga-adịkọta n'ụwa na nchenji mana ngaba US na ngaba obodo ọzọ m ga-asị na m ga-asụkwa asụ Igbo gosikwa ụwa maka onye Igbo kwesịrị ịdị bold n'ebe niile ọ nọ. O kwesịrị ịdị bold, o kwesịrị na-eme ngala azụ onye Igbo because anyị na-agbachi mbọ ike ya ihe eji maa ndị Igbo. So ke ihe enwe ike itinyegasị na this our Igbo traditional settings ka ndị Gen Z a kịta isi na-enwe ọkụ nwee ike adapt na this our culture, tinyekwu ya na ihe nke ha na-eme, nwee ike na-epromote kwa ihe Igbo na-ekwu. Ifugodo ụta nọ na nkwadoro azụ onye Igbo. Yes. Ihe a nkwado na ife ya bido nke a bido aka. Ịma na ihe a modern. Yes. And our watch mụnwa yikwe. Okpa mkpu gosi na mụnwa bụ onye Igbo. And ụta nọ like this dress chara ụta. Fashion. Yes. Fashion, anyị bụ ndị Igbo na-atinye ọrụ anyị na-arụ n'ihe nna anyị na-showcase na-atinye fashion na ọ ga na-eme mmadụ attract ị na-eme ihe Igbo. Ifuru otu m si dress ọ na o nwere ndị ga-afụ m na ọtọba ha ụtọ asị na ha chọrọ ị na-adres ụta obi ego si adres. Ifu na fashion ị na-promote ya na social media ga-help. And New Yam Festival, ịma na iri ji New Yam Festival bịa ejikọtere Igbo niile. O nwere onye Igbo ga-asị na ọ dị eri ji. Iche ekiche ị ga-afụ na iri ji bịa na-ejikọta Igbo as of today. Maka iwocha oteba aka ndị mmadụ m nwere erigo ji. Eri m ji na August na village m. Ana m village ediro m ya na town. Abụkwa m onye Enugu steeti but m gara ebe awa eru m ụlọ ọkụghọta. So and ịghọta na Igbo onye Igbo ị ga-love ihe ị na-eme. Ịlove ihe ị na-eme ndị mmadụ ga na-achọ gị. Ifu na o nwere adaeje ekwu n'Igbo asị na ngwere na ọ na-eru iriko tree ọ daa na ọ na-eprezoro ya nwee prezo oto onwe ya. So ụta nọ like this me like m ga na-egosi di social media na m like onwe m ya na ihe m na-eme dị m ụtọ. Ọ ga na-enyekwe ndị mmadụ onwe ndị na-eji ihe m na-eme na social media as mentor na ha chọrọ ịdị ka onye a. Kedu okwu ị nwere ike ịgwa ndị Igbo nya after ife niile a na-eme kịta? Okwu ị nwere ike ịgwa ndị Igbo? Ijikọta ọnụ na-adị ụtọ. O nwere ịma na ụta m na gị nọ na asị na onwe ihe a chọrọ ịlụ iwote mụnwa wote ọkwefọ na ọdịrị anyị izi ọ na-aga ọfụma. So ihe m na-agwa ndị Igbo anyị kwesịrị ị na-afụ onwe anyị n'anya. Anyị hapụ ihe ndị mmadụ na-ekwu, ndị social media na-ekwu na ịnata ụlọ na ịnata ụlọ na ihe na-eme gị si n'ụlọ. Ihe a bụ okwu asị. Ihe ahụ ndị ahụ na-ekwu bụ okwu asị. As far as mmadụ chi na-efe, mmadụ chi gị, mmadụ ihe kwesịrị ị na-eme ihe ga na-agarụ gị ọfụma. Otu esi mụọ onye a ka esi mụọ gị. O nwere onye bịa n'ụwa with anything.
no iftazi n'ụwa ibidozi na-ama ihe ụwa megazi gị na onwe gị soro mebe ihe a na-eme. So ihe na-agwa ha bụ na ma ndị nọ na diaspora ma ndị nọ na different states na Nigeria ha nọkọta ha rute ụlọ soro ihe a na-eme. Ọ dị ka ihe a nkwu bụ before ịwa ji ịma na ịwa ji bụ ikpokọta ndị Igbo niile ka anyị nọ na unity anyị nwe nọ n'ofe ebe mmadụ ihe anyị ga na-eme ka anyị promote our land because ọ bụrụ ihe ofu onye ga-eme ọ ejikọta ọnụ mee ya na ihe ga na-aga fast. So ihe m na-agwa anyị bụ ndị Igbo anyị fụ onwe anyị n'anya ife ebe ị ga-enyere nwa na-ebeghị aka inyere ya aka maka ụwa nwerekwa onye ga-anọ forever bịago ihe fọzọ mgbe anyị ga-ana. So anyị trayo na-afụ onwe anyị n'anya na anyị fụ onwe anyị n'anya na ihe ga-aga nke ọma ka anyị si chọọ ya. High Chief Dr. Ubiego na Nsụka na ịgbasiri ike rinne ekene ngiri nne n'ụbọchị nke taata bịa ndị ebe a bụ nchịkọta ajụjụ anyị nwere ịjụ ya n'ụbọchị nke taata mana onye ọbụla bịakwa na Agbalanze Show anyị na-enwe game segment. We always have a small game segment ebe a ga-ajụ gị ụmụ ajụjụ dị aṅaa maka anyị ebidogori na nsụ Anambra ịsụọlụ m nke gị n'asụsụ ihe ahụ m kwuru ịsụọlụ m ya n'asụsụ obodo unu na-achọrọ m ya na asụsụ obodo unu nke ime ya so that ndị Nsụka na-enene ọ bụ na ọ sụtara ya unu ekwuo ya na kọmentị ka anyị maa na High Chief adaghị aka ya. Okay, so ka m bido onye ahakwala nwanne ya ahala nwanne go ọ bụrụ fụrụ ọsọta ahụ ekwuo okwu a onye na-ekwu ya ịsọ ka anyị wee maa na ọ dị egwu n'ife a na-eme. So ọzọ bụ ayala nwanne gị. Oke, ọzọ bụ gbachasị ọsọ agụa mile. Anyị gbachara ọsọ ajụre ka esi jekon. Oke, ị mara m nwa ada anụ ya nọ ndị nọ na kọmentị bie ga-achịle gị taa. Yes. Okwu ekwusie ṅụọ iyi. Ihe ekwuchere ṅụrụ ọgwụ. Ihe ekwuchere ṅụrụ ọgwụ. Ihe ekwuchere ṅụrụ ọgwụ. Ọkwa enwe ndị Nsụka na-ekiri. Ndị Nsụka unu ga-ekwe na kọmentị. Ọ dara anya uru apọịntị anya ebe a ka anyị mara na High Chief n'idi ije mụọ asụsụ Nsụka n'obodo. Panwine na champagne. Panwine. Ezigbo onye Igbo. Masquerade Festival or Comedy Festival. Masquerade Festival. Ezigbo mmụọ. Eme Masquerade Festival otebe aka m mere by February ka m mere na my village ijekwa na my TikTok ma my Facebook ma ọ gbara ebe ahụ iwọcha ya. Mụnwa bụ nwa afọ Igbo. Ọkpa Nsụka Abacha Enugu. Ọkpa Nsụka. Traditional dance Afrobeat. Traditional dance nwanne. Ị akụzili ndị na-enere anyị gịta ị ga-akụzi achọrọ m gị ịkụzi elu ha ofu language Nsụka ga-abụ onye Nsụka ọbụla ha fụrụ anywhere ya bụrụ the first thing ha ga-agwa the person ka ha wee maa na onye a nwee ihe ọ mụtagodi from Nsụka. Kedu ofu ihe a inwe ike isi from Nsụka na ya bụ ịkụzi elu m na nluo Lagos na fụ onye Nsụka nsụrụgharịa datin o buru ụzọ jụọ m na m abụ onye Nsụka. So ị akụzi ya ka ndị ọdịensị anyị mụta ya. Ife onye Nsụka ebe niile nọla ife onye Nsụka ị ga-ajọ ya ahụ bụ ịdọị. Yes. Ọ kwuru anụ gị ya mana enwe nke na-anụ a na-asụ te na Nsụka teke ihe omini. Te ahụ bụ slangs na ọ dị ka slangs. Ọ dị ka oke ekwuchi okwu ihe eji emechi okwu oke. Dịtị na ọ tọwogo m nya ịdụkọ ite osokwa. Ịdọ ite. Oke ịdọ ite. Ka ebi na-eje te kụziere m ọzọ achọrọ m nke gbasiri ike nke baa n'ime. Nke baa n'ime nya ịjụ ya na ka ekatasi wee gaala anya how was your day. Nchi isi mmadụ how was your day. Ka mma agwa ya. Na Nsụka. Gede kenta dịrị. Ndị be anyị nụ anyị abịago na the end of show nke taa with High Chief Dr. Ubiego 1 na ebe awa aka
ọkwa ya ebe awa ka ọ bụrụ ebe agwa ọ ebe agwa ka ọ ebe awa ịma na ebe awa bụ nke Enugu nke m na-ekwu ebe awa aka na Igbeze South Local Government enwezie ebe agwa yes nke Nike ọ bụrụ nke aka m na-ekwu m chọrọ ikwu bụ na ndị niile ebe niile nọ na-awa ọchị ya anyị na-emekwa ka Igbo dị mma ade discriminate kwe anyị na-ekpokọta nchịkọta ka anyị na-achịkọta ihe anyị na-agwa unu bụ na anyị nwa na-eme omenala ọ bụrụ na anyị na-eme ajọ ihe o nwere onye pụtara ụwa si gị na iwu na ihe a ka ị ga-eme but ị mara ihe dị right imebe ndị na-eme omenala jikwa omenala eme ezigbo ihe mgbe ndị na-eme omenala jikwa agwọ ọya jikwa ekpe ekpere echekwaba onwe ha ọ bụrụ ndị na-eme omenala bụ ndị na-egbu mmadụ ụnụ afọ ihe soshal midia na-egosi ihe eme asịnọ ndị na-eme omenala ndị na-omenala ụnụ adị afọ ihe niile na-eme mana ụka mana omenala enwe the good nwee the bad so and omenala anyị dịkwa before ụka abịa asọrọ m ga-eje n'ụka asọrọ m ga-eme n'omenala but ihe na-achọ ịchịkọta okwu ọnụ ị na-eme ihe aka gị kwụrụ ọtọ bụ na ihe niile na-eme a compare onwe gị with another person. Chukwu bụ n'igwe na-echekwa anyị ofufu na masụbago oyibo nakpuo ya nnọọ ife egwu Chukwu bụ n'eluigwe na-echekwa anyị mara ka o si kee gị and ụta o si kee gị ka ị ga-adị but ị ga na-ekpekwa ekpere nke mara ị na-emechibe ike na-efekwe chi gị ọfụma o nwere ebe chi adịrọ mana be gị mana ụnụ ụka mana omenala ebe niile ị nọrọ ị ga-eme nwe but echefule ebe isi bido echefule your root ịbụrụ onye Igbo echefule n'ịbụ onye Igbo ebe niile ị nọla ya ihe m chọrọ egwu unu onye mena ajọ ihe o thank you nna gị mụọ gị ubi ego 1 ndị be anyị unu anụ gị ya ụdị ndị a ka anyị chọrọ na-afụ na show every day and we have more of young people like this promoting the culture and tradition of our people. Daalụrị nne nwanne m anyị ga-enwekwa gị ọzọ ọ taịm lukwu akịta mee ka ị malụ maka na ọ nwere knowledge echepụtasịla ebe a n'ụbọchị nke taa kwesịrị ka the younger generation nnukwu more and more often and with the fan base ị nwere the younger generation na-eso gị in all platforms like this bụ ebe a ga-anọ kụzielu ha ihe a kwesịrị ịma. Daalụrị nne nwanne m for coming. Anyị ga-enwekwa gị ọzọ. Jisi ike nwanne.